Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. Abụ m ancient high priest. Bụrụ onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Yeah, viewers all over the world, as you are joining us, keep sharing our messages, keep telling people about our administrations. Kachukwu kepere ihe negozie gị mgbe ị na-eme nke a. Thank you. First question, what is marriage all about? Yeah, marriage is a union of man and woman, negative and positive. And the marriage may occur when a man, a full-grown man, decided on his own, no to go a companion, somebody can see somebody can keep you company. But I didn't just now walk a bit of swapper, no sinny, bido maboso, don't go to the one. So marriage is a necessity. Na abịara nwoke mgbe nwoke feel no need go onye inye aka anọ digo matured enough ịgbatakwuru ntanta ya igba afịa so oge oge etu ahụ n'orugo oge ọ ya eluo sizie na ohene ugbazi onye ka ọ na-anọ ọ mụtara nwa nwoke erugo oge a oruzie oge a firuzie na ọ chọghị ịmụta nwa nke ya then o je gbatazie na ntanta ya igba afịa si n'ụzọ dị etu a. So it's all about interest. Thank you. What triggers marriage? Yes, they can see work on and bone. I want to hear name make a mad to do one more noji. As you know, no, what I want you do an age of maturity. Nena near and never zianya. Now what I carry to go ebana benwoke. It would be bossy debut, but now what I want you do an go. N'orugo go ya ma nwoke ama na mgba na otorugo inudi ụwa kịta agaziri aga mana etu ọ dị gboo bụ na nwata nwaanyị torugo ana ogo n'otorugo ịma nwoke nne na nne onwezi onye bịa ajụ esi ya asị nwa m n'ihe eje n'irugo gị inudi then mara nwoke bụ nwoke ya eruo ebelive na aka esigo ya ike na omewugo ihe then oru n'oge dị etu anwa. It's all about desire and interest. And when this is made out of the mother jaba did a nwunye. Nwoke example, nwoke nwere ike ịba ito di na nwunye maka maybe na ọ bụ the only son decide no o je mụta ọmụmụ enwe ndị ga-aza afịa. Then nke ọzọ bụ na nwoke a etorugo na ekwesịrị na onye dịrị onye inye aka. So all about desire and interest na-eme mmadụ ka ọ sị oke mba na etorukwa n'oge ije nwaanyị. When the desire and the needs arise, then the interest, I walk towards interest, so I show okay, no one.